ọzọ bụ iwe si ihe dị ka Naijiria wee gbaa agụ n'asa iwe pegide wee peta ya ọzọ kwa ya enwekwa ọjị nke o from Nkwe Enugu ukwu direct yes na nzudukwu ya iwe ọrụ obodo abịa m na nke nwunye m nwoke ya atọ m agbadi wee tọọ ya ịma na ana Igbo ka esi eme ọmụ awụ second in command na nwara clan mana onye isi anyị akụ na ogbu nke ọ na-ete ka ọ na Amerịka so ọ na-aga mbere obodo Eliza ndị nnọọ na nkwecha techa ọkpa ka ya bụ amalị ka esi wee nọrọ keneche n'ibe anyị ma nwaanyị anyị nụbata ebo niile nedo nwunye nwoke anya na ụmụazị anya ahụ na onye ọbụla nọ mma ọ bụ eziokwu na ntọ mana nke anyị nọ na Wellingborough mma kpọkere ya nọ n'obugu so na mma asị gị na mana ogwe ihe ime imetekwere ya ọkwa ọjị na-anọ ka i chere ezu anya na-anọ dị na ịgbara nze ka ewu nnukwu nze ga-atagokwa ncha na nze gị na-achụsịkwa 15 years maka ohu ụbọchị ka anyị na-eme ka ịrọ ka nzi batabeghị ọkwa nzu ma ose ọra ma nzu ihe niile da emechakwa anyị akpa ma nzu ịma na eze Enugu ukwu na igwe ụmụnri igwe afọ bụ nna eme ekpe ọ gwụkwara anyị na Enugu a na-akwa eme ego ọjị kama na isi mụ na nka nsi bịa eteke so na mgbe mma na maka na ego mmeji gba plen waa n'aka ezuro iwe asị ka m gwọrọ nke wee mezuo n'ego tiketi ọkwa igwe a na-ama ma iwere ha vidiyo banye gị ọwọkwa ego ọjị ka nwunye nwoke merụ m ọ sị ka m wee mezuo ego mmeji gba tiketi waa nawa Naijiria mgbe mma na mgbe asị ya na nke osi na-efụta mmaji kwuru mmaji nwunye mma asịzi gị na asị na ọjị eze dị eze n'aka maka na nke anyị nọ na Wellingborough ubeghị mmadụ agwakpọghị ọjị n'okpuru so ka ime ihe dị n'ọjị kama ihe nwere ike ime inwe ike si m nsoro ohu ma nnawa ezuro ọzọ mbụ nekwa ụmụazị anyị agụchakwa ụmụ ọzọ nọrị nne deje daalụ ịmara na ije ga amaka sị gị ihe esoro ohu ọjị na ya mma esoro ohu nke a ọ jụrụ ụlọ wee kọ nke ose deje daalụ nsị na ije gị amaka ije gị wee ije awere n'ọjị ka anyị ji n'aka wee na-akpọkọ Olisa wee na-ekenye ihe ọma niile ọ na-eme n'isi anyị ma ka o si wee dugide gị nnọọ wee gbaa agụ n'asa gba mmiri n'asa wee nata wee wukwonu ndị be gị ịkọcha ahụ arụ iwee sizie nna ya wee na-ejezu n'ọkụ n'ọnụ akpa ịcha so a na-ekene gị nne n'ọkwanụ ncheta karị so ọjị a na-agọwụ n'aha gị na-agụkwa ọjị na ụmụazị anyị nwee ebe ma ndị ma agbadi ibe anyị nọ anyị erike aka na obu anyị na-agụ ikwa aka na obu so wee na-asị ma nwaanyị gbuo ehi akụnne ebonyi meyọm ma disensi a ma agụ ichu unu n'ọjị wee na-asị na wee na-ekele Chukwu na n'obi dị anya maka isi wee bịa na-asị Chukwu nna ịmanakwana na-asị mgbe wee si ebe ọnwụ na nke na mgbe eji ekwe a na-etekepụ wee na-asị na ọjị awụ ibe anyị si na onye weta ọjị wetara ndụ ọjị ịhụnanya ka ọwụ na-asị Chukwu ya bịa keneji atọ ọjị ya daa anyị ndụ ka anyị nweta n'ibe na-agụkwa na ụmụazị anyị nọ ele anyị nọ n'obodo wee na-ezelụ na ha ya akacha ibe ha ya akacha ibe kapụ anyị anyị ma na onwe anyị kwa nke anyị na ibe nke ọ na-ada na wa ọnọkọta ebe ọsị na akụka na-asị igurugwu aka akwọrọ na bins agụ nsị na-arụ isi ike ka anyị na-agọ n'ọjị na-agọ ịfụnanya n'ọjị na-agọ ọmụmụ na-agọkwa ihu ọma ya na-abata na ngwurube Nwaọra na ihe anyị ji wee nọkwa n'ebe na anyị nọ n'ebe anyị na-eweta ihe anyị na-ewe n'ụlọ na-edozibe anyị so wee na-elotekwenụ nke
nke ọ na-adị n'onwe ya maka ezuru ihe ji wee ndị akịkwa n'ihe ị na-eme n'ọkwado ahụ na ịrụrụ ya n'ụlọ ị na-evio ya so nyawa ihe ị na-eme na-adị m obi mma and not only that ka isi wee na-agbasa ozi ọma ịfụnanya ozi ọma ọdịnala be anyị so nsị gị ji jidesie ka isi wee so wee na-asụ na ka isi wee bịa ebe na ịnawa ọkpa iji wee ebe ya aka nke iji wee na ma mgbe ị esiche nnọchi obodo wee na-achịkwuo Naijiria ibe na mgbe ahụ ka ntiwo ka ọ ya so wee na-asụ Chukwu na ya gọzie ọjị ka anyị taa anya na si n'afọ Kristi ọgwụngwatụwazi ịma na nne na Chali atọ mmadụ wee tie mana ọ Chali kụziri ka esi anya moto mgbe a na-aba ihe moto ahụ ma iwe so ọ Chali ma ya nga mbụ na atọ mmadụ ya mecha kụziri ka esi anya moto nwunye onwe ihe ọ na-egosi anyị nwunye iwe na-egosikwana anya bụ na ọganihu abịagwụkwana ana ya na-ama n'iru ka enwe so ọra atụwago nke a mbụ atụwaghị mba donwere ka isi na nke atụwa owu ihe ahụ asị abụrụ na ọgụ nkụtụkọ ngwa nwunye ka anyị were ohu aka ahụ akpa nzu ka anyị kpakwa nzu maka onye onyonyo ngwa kpazie nzu ịkpa nzu tụfere mkpa ụmụazị abịa ka nzu ọzọ mbụ Ogbunaechendo nsị na ọkwa nzu ka anyị ji n'aka na nzu na-esignify na ọ na-esignify obi ọcha na onye bịa beghị na ịnabatara ya onye ka ji wee wepụta gị nzu and nzu so na nzu wụ ego arọ last time nnata nke 2023 yes nke igwe ji wee go arọ nke wụ ọbanyị ka o si ọwụrọ nke egotere na so na-asụ na ọganiru ka anyị na-ego ahịa na-anọ sị na ọ ya adịrị anyị mma ọmụmụ ihe anyị na-asụkwa ka esi wee na-eto n'ọkwa na-arụ isi ike ka anyị na-aga n'ọnụ agba ka anyị si wee nọ ma ọnụ ihu ọma ya na-abịa anyị ma pounds pounds ọ na-evute gị ele iwe jeze ịgbanwezie na ala na ego asụ nsị na ọkwado nekwa ụmụazị niile anyị nwere na ote ka ha esi wee na-aka ibe ha nsị ezi udo ere nọkwa na dọzọzụkwa ya na-eme nọkwa emblem Naijiria n'ọzụkwa mgbago ka ya na ọkwa ihe agụkwa n'ọjị ka anyị tụrụ na nzu asị na ọ ya abara anyị aghara nọ n'ala Igbo orie afọ nkwọ eke Chukwu ọ na-emekwu n'iru ka anyị kpara azụ ọ na-eme n'azụ ọ n'iru anyị na-asị ngozi arọ nwa aka agwọkwana ibe aka ya eme na arọ nwa aka ike ogologo ndụ arụ isi ike otu aka anyị si ayọ n'aha onye nwe anyị ngwa ga-edozie ozugbo egbe m tụpụrụ m n'ala mmịa ọkwa n'ihe anyị gọrọ ọjị ka anyị na-egokwe na mmanya atụpụrụ ndị obodo ma nke ọ na-adị ha dịkwa nke ọ na-adị na-asụ ibe anyị sịkwa na alawa otu na onwe ndị nọ ebe anyị wee bịakwute ha